Jigolo no. Ole jigolo. Onye ọbụla nọ Togo nọ Nigeria gbale na tabo. Ole jigolo yo. Nekwana biodomo. Aka otugokwa na ọkụ onye ọbụla akwagoro ngwongwo ya. Onye ọbụla na-akwa ngwongwo yo. Onye ọbụla nọ Togo nọ Nigeria gbale na tabo. Abi kitla lutu kafe. Onye ọbụla nọ Nigeria nọ Togo ya gbale na tabo nsogbu adịgo no. Ndị Igbo biko ihe m na-ajụ na ụlọ ahụgoro vidio a na ụlọ awọchịgo ya. Ihe m na-ajụ bụ kedu ihe ndị Igbo medere mba ụwa? Ọ ga-abụ na ọwa anyị nwa na-achọ okwu ka ọhụ na anyị ha nwa na-achọ anyị? Ị gaa na Ghana na akpọchiri shọpụ ndị Igbo akpọchi for more than 2 years or 3 years now or 4 years akpọchiche shọpụ ụmụ Igbo ha na-achọsi different way to survive. Ụfọdụ na-emezi ya ahụ. Gị gaa na Cote d'Ivoire some area a na-ebu ndị Igbo agha, na Lagos a na-ebu ndị Igbo agha, na Kano a na-ebu ndị Igbo ya biznes ha na-ekolapsụ ya. Kedu ihe na-akọ ọsụ dị ya? Ihe mere ji wee malite ọgbakọ a na-akpọ Igbo ruo ụlọ. Igbo ruo ụlọ wee concept bụ Igbo biznes unu rute ụlọ. Inwe one shop na Lagos nwee another one na Chọwala Igbo mepe. Inwe na Togo nwee another one. Otu nọ na ebuwe gị agha na Togo gị branch a na Kenya village ji aghọrọ aja ka hapụ ịda ịrụ indọstrị na-ama rụọrọ anyị ọzọ n'ala Igbo. Ọhịa Igbo ruo ụlọ anyị na-ekwukwa n'okwu ya. Asịghị gị kwara ibu gị lọtawa bịa biri nne n'ala Igbo. Come and invest back home. Ka inwe business ọnọdụ dị otu a dịrị, you rush back and use that one as a backup. Ọnwụ ha destroy ya gị gbachakọ gbabaga ya hụ zuwa ori maọbụ glawa n'iyi. Ndị Igbo a na-achụ ụlọ ọgwụ ga-arịa ndị a eziokwu nwere ike nsịkwa ụfọdụ si na anyị emekarịala, but my brother ọ na anyị na-emere ihe nwa iji bụrụ ndị Igbo mgbe niile. Eji Chineke na-arịọ anyị ka anyị ga na-emejigwa n'ala Igbo. Hapụgana ndị alụ na-ewetara anyị gboo na mkpọkọ ọbara aka si ga-abachakwa ha n'ọnụ ma ọwụ ndị ọbụla nọ kpọrọ ha ọwa asara ndị ọbụla ọ tụrụ ha bụrụ aka si ha ga-aba ha n'ọnụ one day monkey go market you no go return. We must invest. Aga asọmpa aga ọgụ. We must invest in our home. Ọchịcha nụ that video unu emetụrụ m aka na share button. Biko metụ aka na share button ka ụmụ Igbo ọbụla nọ na Togo wee nwee ike gaga ụgbara ọsọ ga rescue their business. Share this video. Share it massively. Thank you. Ole jigolo yo. Nekwana biodomo. Aka otugokwa na ọkụ onye ọbụla na-akwagoro ngwongwo ya. Onye ọbụla na-akwa ngwongwo yo. Onye ọbụla nọ Togo nọ Nigeria gbara na tabo. Abi kitla lutu kafe. Onye ọbụla nọ Nigeria nọ Togo ya gbara na tabo nsogbu adịgo no. Nsogbu adịgo no. Onye ọbụla na biodomo anyị yo. Onye ọbụla na-akwa ngwongwo ya. Achụbugo na anyị ebe anyị na-azụ abịa. Achụbugo anyị. Onye ọbụla n'Otogo gbale na taba nsogbu adịgoni na ebe ndị Igbo na ndị Hausa kposa iko nsogbu adịgo achụbugo na anyị o. Onye ọbụla n'Otogo nọ na onye lụrụ indọstrị n'ama ya nwekwa ụzọ n'ala Igbo ịrụ ya n'ala Igbo ndị ntorobịa ga-enwe ọlụ. Kidnapụ na-akwụsị ije gbozi ori ala udo na ọṅụ achịbe eze ala Igbo dị mma. Igbo ruo ụlọ dozie ala Igbo.